Bird Sky on the beat. Say one for the money, two for the dough, three for the shorty. Now I don't blow. One for the money, two for the dough, three for the shorty. Now I don't blow. One for the money, two for the dough, three for the shorty. Now I don't blow. One for the money, two for the dough, three for the shorty. Now I don't blow. Ndị be anyị kene mụ na afọ m bụ Road Boy aka onye egwu ana m eti gbagba gbogbo. Asị ka m kọwalụ unu nwe obele story maka mụ ka m kọọlụ na akụkọ maka ije egwu a na-eti. Ọ dị ọkwa na izu my people. Mana na-ekele ya na TV otu ọ dịka ife dịchasị mma, ọ dịka ọ dị easy, ndị be ọ dịrị easy. The journey otu esi wee bido nkọwa ya kịta nkụma akọkọ ya for 3 days akọsibeghị ya mana m akọ ya very short. Akwefe ife gbasara egwu a na-ekwa patience adịghị eme nke ọsọ ka a na-agba ọsọ mba ihe ejili ya nwayọ because ihe achọ fan base ihe akwụkwọ discover onwe gị ka ịmakwa oke kedu ụdị egwu ị na-eti maka nwe ndị na-akụ reggae na nwe ndị na-akụ blues na nwe ndị na-akụ high life. So oge m bido ọ dọrọ easy because echeta m oge m na-eti egwu ana m agụbu egwu n'ụlọ ụka because mama m bụ onye ụka, mama m bụ pastor then ana m etili ife Igbo n'ụlọ ụka na-agụkwa agụ. Oge ahụ ka oge ọ gazi ọdịzịa ka na ife ụka nke a karịa m aghọtazi m ọ dịka every Sunday the same thing egwu praise worship egwu nke Igbo egwu nke so one day si ma nwa gwa mama m si ya na o nwere oyi m nwoke na-eje one competition na-achọ m ije ka m tinyere ya aka. Mama si nwa m jee mụ jee n'oge mma m chọpụtazi nọ ndị na-ele siga company nwe cigarette company na-eme the competition. Mama m sị m mba sị m ọma ana m aga ọ sị m iwe ka a na-eme nsị ya na club sị club ebe a na-anwụ mmanya nsị ya ma ọma ana m aga akwa ka ọ dịzi ka disrespect mmụọ m wee jewenu mana oge eji the competition anyị agara fa so iwu nwoke m ji enyela aka wee sị m next year ma achọ ka ije this competition akwa ka onye m nye m advice next year jezie competition ya emelie mana nka wụrọ that journey even oge anyị bata Lagos ọ dịrị izi ịbata Lagos ị na-achụ marketa ị na-agbagharị were ebe a ejere kenis music because then oge nọ na Jos ụdị egwu na-anụ na-asa na ụdị egwu na akarị m ndị a mana imesịa na ịkarị bata na Lagos oge bata Lagos mana obodo egwu dị iche iche abata Lagos ọ dịrị izi nwanne abata Lagos n'abalị a bọs n'anyasị bata Lagos chọwa maketa anọrọ ya 3-4 days ego agụ abazia park ka anyị chi azụ Jos ego aji na-achị ya Jos ajọrọ Arize Chukwu wee fuo onye na-aga ụka mma m ka anyị mechi ya wee yọọ ya si biko gotela ya tiketi na anyị tụfu ego anyị wọsị oke onye gotewo ofu tiketi asị ya wele ego tiketi gotela ya attachment ịbụọ otu a ka anyị si gotela ya attachment wee bata Jos. Nwaanyị ji akọlụ na akụkọ a were dịka na mfụkwa anyị na a na-eti ego na a na-abi na nnukwute ụlọ na-anya nnukwute moto ọ na-eche na ọ dị izi nwana ọ dịrị izi oke mana otu ife dị kịta ife na-ayọ Chukwu ma ndị na-eti egwu ma ndị anọrọ na Lagos ebe ọwụ na ịnọ jisi ike nwanna oge gị